Hey, Aga, hey! Hey! Come this way, they go. Come here. He's saying that all of them are from Kano State. One of them from Kano. They got Kano. All these persons are coming in with cow. Just one cow and everybody is coming into Enugu. These are all people coming from Kano with cows. So we're asked, why would every one of them come in with just one vehicle? But why they say making they go? They are turning back. Igbo bụ Igbo ekenekwe m unu asị m ka m wetele unu ozi a maka na ugo eberela na mgbagbu. Unu afụgonu ndị ugwu ejidelu si Kano wee na-abata Enugu steeti. And nọ na Kano ka asị ha nọ ya kolu nwoke kolu nwaanyị a na-akwatu ndị mmadụ ayala ha wee si otu a na-enubata. Olugokwe mgbe onye ọbụla ya amụ anya unu ya amụ anya kalịda alị azụ maka na onye ọbụla amụ anya oke anara eli ihe si enekwana anya gọvanọ a na-akpọ gọvanọ gọọmenti n'unu mana ihe ndị enweghị isi ọ da alụ ọlụ kịta kọmuniti ọbụla ga-etinye their own vigilante make sure na onwe ha any movement atụmadụ ndị a si north ọ bụrụ na nni ka ha na-ebubata amalụ ka esi na-ebubata nya bụ nni ka onye ọbụla wee dị safe. Ngwakwanụ ka chifo. Hey, Aga, hey! Hey! Come this way, they go. Come here. He's saying that all of them are from Kano State. One of them from Kano. They got All these persons are coming in with cow. Just one cow and everybody is coming into Enugu. These are all people coming from Kano with cows. So we're asked, why would every one of them come in with just one vehicle? But why they say making they go? Ebe ọ na-akpọtụne Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo, ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.